anyị nọ na Nkwọ Agulu. Anyị na-achọpụtagasị ọfọ ebe ọfọ dị si n'ala Igbo, osisi ọfọ, maka na anyị ma na osisi ọfọ bụ osisi mmụọ. Ọfọ dị na Nkwọ Agulu. Anyị wee sị ka anyị bịa na Nkwọ Agulu ka anyị fụkene osisi a na-akpọ ọfọ, ka anyị malụ etu ọ dị na ihe ọ na-alụ, maka na anyị ma na ọfọ n'onwe ya bụ oke mmụọ ma pụtazie n'ụdị osisi akpọkwa ya ọfọ. Ihe a unu na-afụ ukwu osisi a aka ji ọkụkọ nwere ike ilie enu. Ihe a bụ osisi ọfọ, osisi ọfọ. N'anya efu ka ọra gaazụ obere ka afọ ya. Ukwu ihe niile abụ ọfọ. Etu a bịa gosi anyị ka ọha. Ihe a bụ ọfọ, mana ọfọ a abụrụ ọfọ ụmụazị. Nwanne m mbụba na-abụ ekene gị. Anyị dị mma. Daalụ nwanne m. Ndị be anyị, mụ na agbalụsịa ngene na okunu aka ji ọfọ ngene mụ na ya nọ n'ukwu ọfọ dị na Agulu, Nkwọ Agulu, maka na a sị na ajụba ajụjụ a na-ajụ ewi, wee sị ka m bịa jụọ gị. Biko, ọkwari ọfọ dị ihe? Ọfọ. Yes, ukwu ọfọ. Yes, dị na Nkwọ Agulu. Daalụ. Ihe dị ka aha one ka ọfọ a dị ebe a? Oziọma ọdịnala nke akwa ihe omeghe ha asanwụ, maka na ị na-anya ibe ahụ ọtọgo, onweghị ọtọkatago tọkata, nweghị onye ma ga-akọwatanwu mgbe ọfọ jiri dị, maka ndị ihe dị na ndị nna tụọ ihe tọrọ anyị ka ọ bụ. So anyị enweghị ike ịkọwatanwu na mgbe ọfọ mere gịnị furu nọ na anyị pụtara ụwa fụ ya. Ajụ ọrụ dịka Agulu si eme, ọ gịnị bụ ọfọ? Yes, ihe bụ ọfọ bụ ihe agụrụ Igbo niile ji aga ọfọ. Ọnya ka eji asị ịma na fada ma ọ bụ ụkọchukwu ma ọ bụ ndị chief judge ha na-ahụ ha ekpebie ikpe, o nwere ihe ha na-eti si na ozugo. Ọnya bụ ihe a ọfọ, osisi ọfọ bụ ihe eji eme n'ala Igbo anyị, bụ ihe eji aga ọfọ. Ikwucha ekwubie tie ya n'ala na-etu anyị kwuru ihe a ka ọ dị, etie ise agọzie mmadụ agọgide gọcha isi na ọ ya dịrị onye ahụ mma na Eke, dịrị onye ahụ mma na Oye, dịrị onye ahụ mma na Afọ, dịrị onye ahụ mma na Nkwọ, dịrị onye ahụ mma na Oye. Aja na anụ ụbọchị na aha ekwuo ise ọfọ aja eji eweli elu wee kwubie okwu anwa ọ dị etu anwa. So onye chọrọ ọfọ na mmadụ na ọfọ dị ya mkpa, ọ n'osisi a ka ọ ga-enweta ya ka ọ were n'osisi ọfọ? Yes, n'osisi ọfọ dịrị mkpa, like etu ndị Igbo si eme ya. Ọnụkụ ọbụla na-enwe ọfọ. Obu o nwere obu a na-emecha atụ na enwere obu ọgbụgba agụ, nwee obu a na-eji akpata ọfọ. Ndị ebe anwa na wee jee asị gị jee kpata ọfọ, and anaghị eji anọkete jee maka ọfọ kịta anaghị egbukata. Onye nwa na-anọkete unwe ojiri ọ daa ewee nwee ike wetie nke ahụ ewetara onye ka a na-akpọ ọfọ amacha anya enye mmadụ. A na-akwa enye mmadụ anọkete ewere enye. Ọ bụrụ na ije ebe onye na-akpanye ọfọ, ndị ọfọ ahụ kwube ha na-akpanye ọfọ, a na-ewele ọkụkọ wejere onye ga-akpanye gị ọfọ ahụ. Ọ na ọ dara kịta n'ukwu ọfọ, ị bịa tụtụrụ ya, ha anọkete bịa tụtụrụ, ị ga-enwere sakrifai ibe a na-akwa were ego, enwere aja ị ga-achụ, o were dị niile maka ihe iji agwa mmụọ okwu. Ya bụ na anaghị atụtụ ya bụ ọfọ na nkịtị, anaghị atụtụ ya na nkịtị. Onye Igbo bụ onye Igbo. Ndị be anyị, ihe a bụ osisi a ka a na-akpọ osisi ọfọ. Osisi a bụ mmụọ, anaghị arị elu. Anyị arịgoro elu, a na-eme wee nwee ike nye ọda anyị ha nọkete ịnọkọtalie ya elu, and na-anọkọta gbuo ya sọsọ m nwee ka mụ siri dị. Ajụma mmụọ n'ihe a ga-eme, sakrifai a ga-eme, ihe a ga-egbu ya, emechazie ya ewere nwe gị egbuo ya. Daalụ hinne. Ya bụ na ọ dị mkpa, ọkachasị ndị kpọrọ ọfọ nna ha ọkụ, ndị si na ọfọ bụ ihe ọjọọ, ndị ga-aghọtaghị ihe ọfọ bụ. Anyị na-agba mbọ na ozi ọma ọdịnala
nke na-eme na ABS 88.5 FM egwu eji anyị na-agagharị mpaghara anyị Igbo niile. Taa anyị nọ na Agulu ka anyị chọpụtagasị ebe ọfọ dị, maka na anyị ma na ụfọdụ ndị mmadụ onwegasịrị ndị mee maka ụka gbuo ọfọ dị be nna ha. Ụfọdụ na-egbu ọfọ si na onwe ihe o mere. Fụ ihe abụọ ọfọ ọnọgo for ages. Ọkpụtọrọ ọkpụ so Chukwuma dị nke ọfọ ụtọkwara Agulu nwanụ ka na ebe ọnwụna ụfọdụ ebe holiness, ebe bụ nsọ, ebe dị nsọ anaghị anọkọta ejebe na ihe daalụ. Anyị nọ na nsọ na Agulu n'ukwu ọfọ. Unu ne ihe abụkwanụ mgbọrọgwụ seti ọfụma nekwa na ihe abụ mgbọrọgwụ ọfọ ka unu fụ na osisi a bụrụ osisi ụmụazị, ka unu fụ na osisi a na ọkpụtọrọ ọkpụ, na ọ bụrụ na osisi a na-ajụọ ya ajụjụ na ihe ọma na ihe ọ fụgoro na ndụ ya sọsọ Chukwuma o wee bụrụ ya. So ọ bụrụ na ọfọ dị bụ unu na ọfọ ka dị ndụ bụ unu, ị ga-akpọtụrụ kpọtụrụ oziọma ọdịnala na ABS 88.5 FM, maka na anyị na-achịkọnọ ebe niile ọfọ dị ka anyị chekwaba ha, maka na ha bụ osisi dị ire, osisi dị mkpa, osisi gọọmenti kwesịrị ime iwu ka echekwaba maka ndị nkọgheri. Maka na obodo niile nwere ife ha ji wee dị ebube. Mmụọ niile nwere etu ha si apụ. Ụfọdụ na-apụ n'osisi, ụfọdụ na-apụ n'anụmanụ. Mmụọ eziokwu na ikpe nkwụmọtọ pụtara n'osisi a na-akpọ ọfọ. Ebe a ka anyị ga-adọbili ya taa. Aka ji ọfọ ngene odogwu bara uru ya ga n'ugbo ya na Igbo tete n'ụra tete na chi efogo. Igbo tete n'ụra ka anyị kwado nke anyị. Ọgọmmọ bụ nke anyị ụmụ Igbo ọdịnala